mma eri anyị bụ onye ahụ adịghọ ori ha na osi na-azụ pụkwa ozugbo asị n'afọ na-asị ya mama nlikwana nkịta ọpụkwa eri anyụ nego eri anyụkwa na-abịa ma nke oyi n'ọ na-etikwa isi eri anyụ abịakwa ebe nkịta anya atọkwa bikoro ka ọ na-eri ka ọ na-anyụ ka agụ na-agụkwa ya maka na nke o riri mbụ apụkwago ife na-eso eri anyụ ebuka nke mbụ ndị mmadụ ga na-asụ ya asọ maka na nke ọ nyụrụ mbụ o fichaghị ọfụma ọ ga na-esi isi nke abụọ nke o riri apụgo agụ ga-ebido igi ọ ga na-ayọ ahịhịa nke ịtọ ọ ga na-anọ n'ọfịa nso nke nọ arụ agaghị adị ya ma maka na eri anyụ abụghị ezigbo ihe ọ ga na-ata ahụ ife ọdụ gịrịgịrị ndị Igbo si na onye tata ahụ wee nọrọ n'ọnụ ụzọ ọba ọ dịka ọ na-ayọ ahịhịa tara ahụ je nọrọ n'ọnụ ụzọ ọba dịka ọ na-ayọ ji maka anaghị anyị na-arụ ọtachasị ahụ mana ọ na-oriju ọfụ na ọ tara ahụ mana eri anyụ nke ya ife na-eri anyụ ka ọ nọ n'ọnụ ụzọ ọba ma na ọ na-ayọ ji inu a wee sị na-eri anyụ kama mmadụ ga-awa eri anyụ ya gawa eri anyụ eri anyụ bụ na kemgbe ọnwa mbụ afọ a wee ru tata o jebụghị mpochi ihe na ori ka bịa n'ime afọ ife afọ gem dịka okwute okwu ọnụ ya esie arụ anyị dịka ka akọrọ ọgwụ ọ ga-agazi ije ọfụma ọ chagasị achaga ahụ ihe n'ime afọ ya apụghị apụ na-esuzi anụ ahụ ya ọkụ ọ dịkwụsịzi okwu ike ọ dịkasịrị iji ike anyị achagasị achaga nke a wee rie anyụghị ibitezie nri ndọwarị ọ na-ekiri ya eri makana nke ori mbụ ka dị n'afọ ọfụzi ebe oghere ga-aba nke ọfụ ka esi wee bata nke a wee eri anyụghị inu wee sị na eri anyụ ka eri anyụghị mma anọdụ m ebe a kwuo ozugbo sị na ha na-wee nhọ nke dị mma eri anyụ adịghị mma maka na irie otu esi wee ke arụ mmadụ bụ na irie nri na ọ ga-anọ awa one mone n'ime arụ wee wetara ha chọrọ na nri ahụ iliri tupu ndị apụ ọpọ ndị eji wee lụọ ọrụ anọdụzie n'ime arụ gị mana ozi na-eti ya n'ọnụ ka na-apụ n'azụ nke ha abụghị ya chacha eri anyụ ajọka eri anyụgo jọkwa nke dị mma n'ime ha na-abụ bụ erie emesie anyụcha agụgụ erikwa ọzọ ife ọbụla na-adị mma na-eme ya ọfụma ife ọbụla emebi nkala ụka adịghị mma eri anyụ ife dị iche na-eri anyụ na-eri anyụ bụ na eri anyụ na-anyụ ọsịsọ eri anyụ aha anyụ ncha ọ ka fọ onye na-anyụ nwayọ onye na-awụ olu mgbe oge lụrụ onye nke onye arụ dị ya ife onye arụ ya dị ya mma ada asụ ya asọ ọ gaghị na-arụkwa ka onye na-ayọ ahịhịọ ọ gaghị na-esi isi n'ime ihe ọjọọ na ihe ọma enwere ihe ndị dị n'etiti ụfọdụ amajọ mmadụ ana-ezori amajọ mmadụ ana-egbu mmadụ inwe ike ihe egbu mmadụ ka na-ezori ma ọbụla ajọ mmadụ o nwere ndị n'etiti ihe ọjọọ na ihe ọma enwere ihe ndị dị n'etiti na-adịkwara mma na-adịkwara mma ọka ife ọjọọ njọ na-egbu mmadụ efunugo onye mgbu na ajọ mmadụ mana ọ na-asị asị ọ na-aghọ aghụghọ ọ na-ekpu ya n'aja n'anya ọ na-achụpụ nwa mgbagọ afọ be die ọ na-aghọkwa elu di na nwunye ha ese okwu kewa nyela onye nke ọzọ aka ọ na-analụ mmadụ oke elube ya nyelụ ndị na-ekpe ikpe aka jee gbaa ama asarata ha ha mfe ke ọzọ mgbe igbu elu mmadụ ka eji wee ma eri anyụ adịghị mma mana eri anyụ isi ọ na-asị ịnakwa m ifugo ka mgbu mmadụ ọmụ kacha wewela ajọ mmadụ abụrụ m ajọ mmadụ ọ na mgbe egbu mmadụ na-ezu ori ọ tụgharị ya inu asị ya na eri anyụ adịghị mma mana eri anyụ adịghị mma na eri anyụ adịghịkwu mma ya bụ na anyị ga-anọ n'etiti ihe anyị na-eme ife onye na-ekwu okwu kwuo ya adịchataghị na-ekwusa okwu na-ekwu
hai na nwoke na-ekwu ncha gbagwada na-ekutukwu nwoke na-ekuku ume nwoke na-ekwudo oke ihe nwaanyị da mmezi ka ụdị nwaanyị na-anụ dị hai mara atọkwa ndị kodịkwa onye isi ada oge niile ncha wekwurekwu ekwe onye nke ọzọ ada ekwu ncha gbachite unu nkịtị ịkwesị ịkwagba nkịtị igwe na-achọrọ m akarugwu akwụkwọ ọgbaghị nkịtị ya na ihe a yeri ọgwa yiri chi adịkwa ọgbaghị nkịtị na arụ a na anwụ m jichikwa m ike ọmụmụkọ m ma ọgbaghị nkịtị na nwanne gị nke ọzọ mpere apụ na ntakwa na chi eji afọkwa ya kemgbe otukwu ji wepụ ọ bụrụ nkịtị kedu ụdị nke a onwe ndị nwere ụdị di ya nwere ndị nwere ụdị nwanne dị otu a ịma nọ gịnị ihe na-eme ọkụ na-agbagodo na ọgbụrụ nkịtị mmadụ na-efu efu na-adị adị ogburu nkịtị iwe ị na-akọzi atụgharị gị n'ọsị ya na eri anyụ adịghị mma mana eri a na-anyụ adịghịkwu ọjọkarị ha bụ na onye mmadụ nke ọ na-emenye ha ọ bụghị ịnọkọta ịhọrọ ofu ihe eme nke ma ị na-eme nke ọzọ ihe ọ bụla emebi gara oke emebigo eri anyụ adịrọ mamụrụ iri anyụ jọkarị Pọl Chukwu maka iji okwu ya Akudo onye adazi nnukwu onye Ikenna Ojide bụkwa onye adazi nnukwu ọzọkwa ndadabara tata ọsị na nwata na-ata mmemme nna ya kụkwa nke ụmụ ya ga-ata nwata na-ata mmemme nna ya kụ nye akụkwa nke onwe ya ga-ata mmemme ya nwere ịmaka na n'ụfọdụ ụmụaka amazi ewu mmemme ị na-atị ọ na-esi onye na-atọ ụtọ bute inu eji eche ọjị ọ dị iche na ose ọjị ọ bụ na inwe ha ọjị inwe ha ose iche mmemme ọ na-afụtụkwa ose mana ose ya dị emi ịtagidie tajuo ya afọ mana onye nyeghị nsogbu ya afọ ka ose ịta ose nkịtị otu ahụ chọrọ gị ọkụ n'afọ ihe Chineke kere uwe ehika ei o ji chọọ anyị mma ehika ọ nwere onye na-agwa nyasị na gasị na ọ bụghị na ndị mmadụ na-eme mmehie na ebe anya ka elugo n'ụwa a ọ ka ịnọdụ ebe a ị na-afụta Lagos nọrọ ebe anyị na-afụta nwanne gị nọ na Amerịka ịkpọ nwanne gị nọ na China oku ọza gị n'ọnụ nkịtị otu ike anyị ike Chineke tiri n'ime mmadụ obuka sọsọ ihe mee na ike apụtaghịzi ife bụ mmehie otu o si wee kee ụwa o gosi na ịnọdụ ebe a adọghala gị n'ime Enugwu ịmasị aka iwere nne ya ti n'ọnụ ike mmadụ aka ife ike anyị juru eka ike efi ike ọkụkọ ike anyị ike abụọ ike enyi ụtọ ha kacha anyị mana ike anyị kee ha sọzi ihe na-eme na ike anyị lụzi otu tinyere ka esi dara ya bụ mmehie na ajụ ihe anyị na-emegazi ọ bụ na ọ bụrụ ya ị ga-anọ ebe a fụ nwanne gị ka ọ na-eri nri abalị na South Africa na eche unu si ọsị na bịa rie nri nye n'igo m anụ adị na-eme ka nta onye n'ihe ị nọdụ ebe a were nri na South Africa tinye n'ọnụ na gasị na ọ bụrụ mmehie anyị na-eme onye bụ ozi mee ike onye siri n'ime anyị ohi ozi nne inu wee sị na nwata na-ata mmemme ihe anyị weta nnukwu ahụ mmemme anyị ọtụtụ ihe nọ n'ime ọfịa anyị na-erigasị mmemme wofu n'ime ha enwee mmemme nkịtị nkwa mmemme ịlọ ihe na-efunahụ ụmụaka anyị kịta nkata mgbe anyị sị ka anyị jeje chọọ mmemme ịlọ anyị jee ebe n'ime ọ na-adị n'ime ogirisi ọ na-adịkwa n'ime ifurie emechalụ ikie ọtọmị nke akọkara mmemme ịlọ mmemme ịlọ ha gọzi kịta ada afụzi ya ịnụ wee sị nwa na-ata mmemme nne ya kọrọ na wetara akụkọ nke onwe ya ga-ata ife a kwesịrị ọdị igwe mmadụ agwa maka dị bụ nwa mmadụ ga-abụ nwa gị ada onye ọbụla agwa ihe a agwa onye ahụ achọrọ gị achọwa na ụtọkọ ya alụ nwaanyị ụtọkọ ya alụ ụlọ nke gị ụtọkọ ya nye nwunye gị nri o anyị bido ha dịkwa mmadụ dị ha mana onye ahụ enwego nko oge ọ ga-eledo ehi mmiri ihe ndị a bụ ihe mmadụ mma na ị na-etolite na-edowanye gị anya ị na-etolite na-afụ onye ndị na-eme ihe ịfụ na ọkụkọ ofu ka esi nye anụ ọkwa
ga-amakọ n'otu aka esi wee nya nke ya ọ bụrụ ọkụ fụ ka n'anya n'ọkwa ọkụ dapụ na amụ sikọta aka ya ka ọlụ ọbịa dị ataghị ya dịkwa ịkọ ọlụ aka ya dị ha ị na-alụ aka ya ndekọ na ọkụkọ ebe dịkwa ọkwa otu esi wee nyasa anụ ọkwa ka esi anyị ya bụ ọ bụ na onye ọbụla na-agba mbọ na-eme ihe ọgbọ ya na-eme ọgbọ mbido ije ụlọakwụkwọ ijebe akwụkwọ ha bido ịmụ ọrụ ịmụ ọrụ ha bido ịmụ afịa ha bido ịnụ nwaanyị nọ nke gị ị na-eme ha n'otu a ịfụ na ihe nwoke mere ada anya ibie na ofepụ onye obi ibie isi tokwudo okpu ebe na onye ọbụla na-erutarị ihe ndị a gakwa mmiri maka ịgata dịkwa ike na-ata nke nna gị ko ịma na onye a ebido gị inyo enyo ndị Igbo si na ụzụ na-akpọ ọgụ na-enyo ya anya ịma na ọgụ ahụ agbago ọrụ ha bụ mana ịma na okenye ụfọdụ ndị maka ilu a a na-atụkwala ya ndị na-erikpọ ife nnafadebe lofuo na fa eje kpata akụ nke fa ụdị ife erikakwa onwe nnọọ ndị ifefa chekwubiri n'ụwa bụ akụ na ụba nnafadebe nwoke afọ ewe n'ụba ọgụ zọbanyaba akụ na ụba lofuzie na fa ya akpatakwu nke ụmụ fa ya eso wee lie echi ndị kwube eziokwu ọ bụrụ na ndị mmadụ amalụ na akụnụba iji aka gịkpa na aka atọ ụtọ karịa nke akpara eziokwu ọ bụrụ na ha ndị mmadụ amalụ na onye mkpata ọtasị akụ na onye nlite adị erichi ya efu onye mere oge ụfọdụ efekwarị ụmụ ụmụaka nna ha ga-eji ezigbote ego nwee akụnụba nwee ha na-enwe ọma na-agba mbọ mara na nke m bụ nke m na ndị Igbo si ọrụ nwe na-atụ aka yọli ọrụ nwe na-atụ aka yọli ije ka iwere ihe ọrụ nwe ihe a isere aka ozugbo aka gị akụ nwụọ mana ụlọ nke gị ka a na-asị ọrụ nwe cha nọ nke gị na-amacha ka ị na-amacha ị na-ewere ihe na-ewere ya bụ na ihe ikwu bụ eziokwu onye ndị a na-abụ akụ na ha ọ bụrụ na mmadụ agaghị ekele ha akụ nna ya mmadụ agaghị anọ ya ka akụ nna ya fuo ma ọ bụrụ na nduzi bụa nna unu wee nwụọ wee hapụrụ unu ihe ọkpata unu ga-eke onye ọ na-ekeketa nke mana ị ga-akpatazi tikwu n'elu ya na ichekwudo akụ nna gị n'ozugbo olu ọ dị ezu obere oge ọgwụ ya bụ onye na-ata mmiri nna aka onye akụkọ nke ga-ata o nwere ihe ọzọ si n'aka Ignatius Okafọ a na-etinye Ugwumba onye ifite ndunu ka ọ bụ Ignatius Okafọ KSM Ugwumba ka a na-etinye onye ifite ndunu ọ sị na ọnya dị n'ụkwụ adịghịla ọgwụ ọnya onye ọnya dị n'ụkwụ adịghịla ọgwụ ọnya ini ya amaka onye ọnya dị n'ụkwụ adịghịla ọgwụ ọnya ịga m na ọ bụrụ kịta ka a na-atụ inu aka ha si na onye ọnya dị n'iru adịghịla ọgwụ ọnya maka na ọkịta onye yiri ọkpa ogologo wee yichie ya wee na-ele ọgwụ ọnya ịma mma mana oge gboo ji wee too inu a bụ na ọ ga-adịde eyi ọkpa ogologo a na-awa akwa ọkpa onye ọ na ị ga-afụ ya anya ma nwoke ma nwa ị ga-afụ ọkpa onye ha anya ife ọnya dị na ya ọkịta ọ chọọ ire ọgwụ ọnya oyichie ya yiri ọkpa ogologo iji ọkpa n'ime ihe na-agaghị ịma mma n'ogbe ọnya n'ụkwụ ọnya mere na ụfọdụ ndị ebe mmadụ ga-eburu ibi na-agba afa alụ ọtụtụ ndị bụ ajọ omume na-agagharị ka ezigbo mmadụ na-agagharị ka ezigbo mmadụ ifu ya na-akọrị aka na-achị aka ike ihe nwere ikwu n'okwu a na-eji na-ajụta ya ihe ama na ọsọ na onye bụ na adịghị mma n'obodo n'ọnya bụ na-ekpu ya na-aja n'anya mere n'obodo ada aga mana achọkwata osu etu elo ka obodo dị mma ejekwabie ndị Igbo si na onye ori soro nwe na-achọ ihe furu efu onye bụka afụnya bụ ihe ya bụ na onye bụ ọnya n'ụkwụ onye bụ ọnya n'ihu maka ihe ozi ikuzi ihu were ọbịa nke anyị si na onye bụ ọnya n'ihu adịghịla ọgwụ ọnya maka na ọ bụrụ na ọgwụ ọnya ọ na-ele na-ele ọ ga-ejighị eti si n'ọnya nke ọ nachie wee na-elesighị ọgwụ ọnya ebe ifunukwute ọnya dị ya na-agba na ha na-ekwe ọnya nwa dị anyị onwe ka na ọnya nwa dị anyị na-anọ ahụ isi ọ nabeghị kpọchaa nkụ iche na ọnago imetụta akụ imetụta ihe metụta na ọfụọ gị tesara m na ọkwa ha na ara isi anakpe ọnya nwa dị anyị oburu na-akparị wee buru ọgwụ ọnya wee na-ele asị bịa dụrụ ọnya na ọgwa na inwe ofu nwe ọnya ga na onye na-ekwu ya anya n'ihu ofu nkwute ọnya dị ya je n'ọmụ iru
echi ya ọgwụ ọnya wụrụ nke ọnya ama ihe ego ndị be jejigoro jee ọgụ ụfọdụ ifu ndị a na-abịa ekpere anyị ikpe na-abịa ikpe di na nwunye na-asị gị na nke a na-ekpeziri unu iru obi ifu na-ebighị ebi ifu na-efe adịghị na bie ifu na onye mmadụ anụ nwaanyị mana ọ bịa na-atụ elu okwu ya na-atọ ihe enyi nọsị gị ma onye emenwukwu ya ihe enyi nọsị gị eme na ọ na-emecha ncha niile mana ọ bịazi ya ọ na-ekwusa okwu oluzi mgbe ya eme na ifu na ọ na-eme ihe okwu onye bụ ọnya n'ihu ọnya mere na ndị mmadụ adịghị maka mmadụ bịa mebie afịa ịnọkọta egwuregwu na-afịa na izuru ori ịmana ihe esozi wee tụọ elo bụta esi onwere ndị ori cha enwudeghị webi na ifefe ojeze ka okwu gwasị ọnya mara ọnya nkịtị onye bụ ọnya n'ihu na ọgwụ ọnya anụ ihe jaje nje dụọ onwe ya ọnya mere ọgwụ ụfọdụ ifo onye nwe ya na-eme ihe ọjọọ ọ na-ezie ka mmadụ anụ ya ka ọ gara ike enwe nwee ọnụ okwu n'obodo maka ụfọdụ n'ime ha bụcha ndị ichie wụrụ ndị chichi n'obodo ụfọdụ n'ime ka nwa ha na-ezu ori onye ekwe ka mmadụ mana nwere ọrụ na nwa na-ezu ori onye ichie ọ pụtara na ọgbọ gbara atụ elu ndị na-ezu ori ka ihe ekwu mụta okwuruzi ọtago okwu ọsị nna ka mmadụ n'ihe onye bụ ọnya n'ihe na-ele ọgwụ ọnya a na-ekene Ignatius IG Ọkafọ iftedu n'ebe a ka anyị akwụsị mba anyị wee nabata ndị ọzọ gbasa ọzọ ka anyị gazie nke anyị banye ihu ọfụma daalụrị nne ụmụnne m olukwanụ ka ọ na-eluwe n'ihe ekwentị gị ozugbo kpọọ 08096200028 ma ịkpọ 09031989504 ife ọbụla na-agbagwoju gị anya ebe ọ metụtara asụsụ Igbo omenala Igbo wee dịrị gaba ịjụọ okenye tata na ọ ga-aza gị ya ma ọ bụkwazi ọ bụrụ na ị nwere inu ị ga-achọ ka ọ kọwalụ gị ọghara gị bụkwa kịta. Alo nnọọ kedu afọ anyị? Daalụ ezigbo mmadụ Clifford gaba n'iru na okenye na ya okenye Uhuruchi ọma anya ga-adị ma Clifford nnọọ biko okenye o nwere nchọ ka m jụọ na o nwere ụbọchị m na-eke ntị na ofu redio nwa na ọsọ a na-akọwa na ụmụ nwanne na-abụ ụmụ nwoke na-abụ onye nka tọrọ onye nka tọrọ ka ha mụọ ụmụ ejima ụmụ nwaanyị na-abụ abụ ejima so ndị mmadụ wesị na ha alụ ka ọ bụ ụmụ nwanne na-abụ ịnụ ụmụ ejima aka m na-asị ka ndị ọmụ ọ bụ alụ ka ọ bụ ego maka mụ aghọtara ụmụ ha ife ji bụla alụ ọ bụrụ na anụ m ihe ikwu ọfụma daalụ Clifford ema na-adazi ọgwụ ụfọdụ ihe ị na-awụzala alụ onye ọbụla ihe alụ hapụkwa alụ ha ya ama ahụ afọ ya agbaghị alụ asị na alụ ụmụnne na-abụghị ejima nwere ike ịlụ ejima ọfụma ụmụnne na-abụghị ejima nwere ike ịnụ ụmụnne na-abụ bụkwa ejima sọsọ bụ na ejima na-abụ aha ha na-achọ ịnụ nwanne ha mana ọ bụ na ha bụ nwanne ha ta ga-anụ nwa ha nụ sọsọ ihe ndị mmadụ ji agbalị ụdị ha ọsọ bụ na ike na ọha na hapụta fa akpakọ elu na-emegide ọ gosikwa ya na mgbe ha bido na-atụkọ elu ọnụ ka ndị nne ji unu nwa na nwa bụ nwoke onye njiresi ọrụ ugbo ha nọdụ n'ụlọ tụọ elu ife ha eme unu nnata onye atụkọta elu na-emegide ndị onye a echi ya atụta elu emegide ndị onye nke ọzọ mana ọkwa ma nwa nwoke na-abọbụ ejima ịnụ ejima nwe ha alụ ọbụla ọbụ onye ọzọ bata daalụ ezigbo mmadụ. Hello. Nne, kedu afọ anyị? Favor from Teje. Gbanyelata n'igwe okwu gị gaba n'iru na okenye na ya okenye ụfọdụ bụkwanụ fakpọ okwu a na-apịa ahụ ọ bịara ugbo dịka anyị na-ayọ ọ bụrụ na ị nwere efe ihe ị chọrọ ikwu akpọ na ị na-emebilu ndị ọzọ ohere panwe nwantịntị ohere a okenye ji agbalị ọtụtụ ife. Alo
Hello? No, mba agbanyela igwe okwu gị Abanyezi afụgo m nke anyị dịkwa mma anụ nwakwanụ. ọ dị mma hapụ ka m kenye okenye. Kedu afọ anyị biko tupu iwe gaba n'iru? Mbụ Alex esiri ihe ụwa akpọ. Alex okenye na-egezi ntị gaba n'iru. Nwere inu a na-atụ ọ na-agba m ghalị asị na agụgụ onye ibi dị ọtọ. Okenye n'ife okwu. Daalụ Gọzie ntị ka okenye na-efe dị agụgụ onye ibi inu a aya mba mmiri ọfụma adịghị ọfụma ya ata mmụọ kama ihe bụ agụgụ onye ibi bụ ọtọ bụ o nwere ife ahụ ị na-agọ agụgụ ya ịmalife ihe eme ka anyị wesara ya aka n'ahụ ka o wee doo anya ọ bụrụ na na-etugo ohi na ewu a na-achọ nọ n'ime be gị ewu n'onwe ewu na-anụ n'ebe kpaa anụ n'ebe nke ewu a na-achọ ọ bụrụ ịnọ n'ihu ezi onye ọ na-abatara ka na ewu abụrụ ewu unu nọ ihe emebi meghelu ha ụzọ ebe ha nọ na ewu niile nọ na mbe nkunu mmadụ nkunu na-achọ nọ n'ebe a na-agụ onye ibi ọtọ na ebe m nọ n'ụzọ bata nnesi asị mbata ewu anyị na-achọ anọ ebe okwu ebe mana ikpochi oge si ha onye ọ na-abatara na mbe ihe ma na ewu na-anọ ebe a ofe afọ ha yi na-echetakwa azụ agụgụ onye ibi bụ ọtọ anyị ọzọ Hello, good morning. Onye ka m kene? Good morning, good evening, sir. Daalụ ya adịla mma nna kedu afọ anyị? Afọ m Chebụzọ. Chebụzọ ebe ka isi akpọ? Abụrụ onye Ogbunike mana esi m Asaba akpọ. Gabazia n'iru na okenye na ya okenye Rusiọma. Nna Chebụzọ. Okenye ichefugo m n'ọmụ wee nye ya nọmba na ebe ị ga-edebe akwụkwọ ya na nke akwụ nwa na bọntakịrị ya. Afrịka mụ na ịkara ya ịgozi ebe etu ikiri nọmba m. Ka anyị batara ya na enwetaghị ya kịta ya bụkara akọrọ igwe onye bịa ozugbo. Ka m gaa n'iru kwuo ihe ntị ekwu ka ndị ọzọ nwee etu a ndị be anyị bụ ndị Ogbunike na-afọ eke iwu for instance na m jere Lagos ewee bute anụ eke ahịa onwe ife ọya eme m because nọ m na Baịbụl na anụ ọbụla na-ekere efe anyị nwawụ mmadụ iji wee anyị nwee pawa ova anụ ọbụla bụ akpọ anụmanụ nri nkọta ajụm bụ na ihe etu a ndị be anyị ndị Ogbunike na-afọ eke nri eke kịta onwe ife ọya eme m eli na eke ihe onye were ngọngọ ṅụọ iyi nwere ike iji ngọngọ wee gbuo ya godo mụnwa bụ ụkọchukwu osisi bụrụ ụwa aga aba nakọta ntebido iri eke nke bụgodo bụ na iri eke ndị mmadụ ga-achịwa ọchịchị ihe ọlụgo nke otu a ka ị na-elele eke n'ilo Lagos e nwere anụ efi nwee anụ mgbada ilo Lagos ị na-ekwu jede ibido iri eke ịma na ndị Igbo sịrị onye na-abịa eri oke ya eji n'eze wee kelee mmadụ agaghị eji nwa ya emepụta ka mmagodo ihe ya emenụ ka mmeke na ema nwe ihe ya emenụ adị eji onye nwere efe ada akpọ nkịta ozu nwere efe ada akpọ nkịta ozu chọọ ịkpọ kpụọ ọgụ kpụọ mma kpụọ n'ike kpụọ ọgụ na-ele ofe ụzọ kwana ka nje kpụọ nkịta dọba na-ekiri mmanụ ozu nwere efe ya bụ ọ bụ na ndị bụ na-asụ eke eji na Lagos njeli eke ọ bụ na ịma niile nwe eke na Ogbunike edi na Lagos ife ị na-emehụ na ihe imehụ na ide otu emena na ide mgbịrịgba ihe imehụ na ife emena n'ọchịchị ezigbo mmadụ. Hello. No, nna. Afọ Basira coming from Asaba. Mba oyibo akarịa n'ife niile ị na-ekwu ọkwọsọ ndị otu m na-anụ oyibo Basil okenye isi chiọma gaba n'iru biko ife nchọrọ ịjụ
ọ dị mma na otu a mebi ịbụrụ diọkpara mana diọkpara gosiri akụkụ n'ime ojube nna gị na gị rụọ ụlọ ị nwere ike ime ya ọ dị mma mmadụ ime ihe dị otu ahụ kwuo ya ọzọ diọkpara nwa obi jos ga-atụrụ gị aka n'otutu n'akụkụ otu ebe na na obi be nna ya ebe be nna gị ya ka a mụsiri unu ga-ekweke nọ ma ọ gịnị atụrụ gị aka sị ngwada gị rụọ ụlọ saịdị a onye ọma na onye isi diọkpara nwere ebe ahụ nwee ebe kwesịrị ịrụ ụlọ aha ebe ahụ ọ dị mma ọ dị mma anụgoba ajụ nwago na o nwere ike ihe ọ na-ajụ bụ ọ bụ na diọkpara asị gị ndị bịa binyere ya n'obi nwere ike ibinyere ya nchịkọta ajụjụ abụ ihe agwọ ji agbalagarị ogwurugwu bụ na adam ama maka echi ọ bụrụ na diọkpara o si ka iru ezigbo uru ha o nwere otu obi nna gị ga-awa ọha n'ibu na-asa onwezi a na ebe ọzọ fọnụ ndị ọzọ fọzi n'ezi bụ ọdịda nduru nwa ntọntọ anyị hacha ka ihe nwe ihe nwa ọ n'ezi mana nke fọ na ebe ha nna unu bi abịa saa mbala dịka ebe mmadụ isii ga-ebi agaghị asị na diọkpara nwe diọkpara ya akpabiri ewee lota ụmụnne ya ọ bụrụ ebe n'otu ebe niile ha olu diọkpara nwe ọ bụrụ na anyị unu dị n'ebe ọzọ buo ibu oke ahụ diọkpara welu n'obi ejekwaje nye ndị ọzọ ihe ha kwa otu ahụ n'ebe anyị na unu ndị ọzọ dị mana ọ bụ na anyị unu afọ ọzọ n'ebe ọzọ mana ebe nna unu bi buru oke ibu ebe werite mmadụ ise na ha chọrọ ibi na ya esi na diọkpara nwe ebe ọ bụghị otu ndị Igbo siri ebe ihe eme bụ obi nna unu afọ kenye ụlọ nke ụfọdụ ebe nna unu nwee ụlọ nke akwa oke diọkpara afọ nke bụ nke ụmụ na-ebi isie mana ọ bụrụ n'ọkwa bịa binyere m ine anya fụ na nke binyere mgbe ahụ udo dị binyere mgbe ahụ ndịcha ndụ nwe mgbe ọ ga-abụ oluo ọ bụrụ na achọghị afọ nje nwa onye binyere ebinye ma ọ chọọ onye ese gị binyere ya afọ ha ụmụ ya ebido na-ekwu n'ụlọ ya akpọrọ ha n'obi n'obi nna anyị bi ha bịa ọna ụlọ ịpụ ha n'ihe ebu na-ebu n'ụlọ ahụ n'isi wee bụ ọnya bụ na na-eji nka agbalị efi ọsọ okenye na-eji nka agbalị efi ọsọ nke ọsọ gị bịa nyese mba ka ndụ ya adịghị n'ebe ni si gosi m anyị obi n'ebe ọzọ mana ọ bụrụ na anyị afọ ọzọ ebe ọzọ ị ga-ebinye nwe nwanne gị onye gị oke nke igbuo ya aja ma ọ bụ edu adị unu na-ebikọ ọnụ edu adị ya fụkọ m ndị dị ise wee biri n'ofu obi onye ọ na-adụ isi adị enwe ofu ọnụ ụzọ ama ife na ndabi n'udo o nwere onye n'ime ha ga-eji ntechi na sonyapụala m n'agbanyeghị n'obi ka ọ mana diọkpara ga-enwezi ụlọ ahụ nna ha biri ya kpamkpam na iwu nke ije nwanne gị na ọ bụrụ na mkpa na unu ga-ebi nwuo ịchọkwa ịpụkwa na ada ama anyị kara na mmanụ ejeri okwu Igbo 95.3 FM Radio Sapienza ya ita na akala ị ga-akpọ bụ 08096200028 Hello no hello which man good daalụ kedu afọ anyị afọ mbụ Mama Ijeọma anya gazie ebe ka isi akpọ esi m Okpoko akpọ okenye na-ege ntị gabazia n'iru okenye gerere nsa Mama Ijeọma nnọọ okenye ihe m na-ajụ bụ o nwere ụdara dị na be m nsị na aga m egbu ya na ọ na-emebi ya asị m na m agaghị egbu ya na awụghị m kọrọ ụdara na o nwere ihe a ga-eme wee gbuo ya and o nwekwara ọjị ọ ka na-etolite ike na mbụbọ ma ebu aka ọjị fon na-akpanakpa nchọ ka m gbuo ya asị na m na-egbu ya ọmụ na ọjị na o nwere na o jikọ mmadụ ana na ọ bụrụ na m gbukwe ya na o ji mmadụ ana nso onye ma jụ okenye ihe okenye gwara m ka m mee onye ebe ka ị bụ
Onye ebe ka ị bụ? Abụ m onye Ejinikuze biri ụga. Ọ dị mma. Ọ na-ekwu okwu ụdala. Na-ekwu okwu ọjị. Sị ma ya ga-egbu ya. A na-egbu ụdala. Ọ bụ na ọ kwụrụ na njọ. Ụdala kwụrụ n'ebe ị ga-alụ ụlọ. Ịma nsị mba ka mbiri n'elu ụdala ahụ. Otu na nka njem akpata n'elu ya ka mbiri n'ebe ahụ. A na-egbutu isi. Ụdala eziokwu na ụdala nwere ụdị isi ọ bụ. Ndị gboo na-ewu ya ka isi na-enye nwa. Osi ya na ụmụazị na-adị na mma. Nwaanyị na-achọ nwa n'oge gbasịa anya nna nje na-anọ n'ukwu ụdala. Mana ọ bụzi ụdala dị ọkwụrụ na njọ kwụrụ n'etiti ebe nwa ji alụ ụlọ. Ejegote anyị ọzọ hapụrụ ụdala nke ahụ. A na-egbu isi, a na-egbu ụda, a na-egbukwazi ọjị. Kama na ihe ndịziga mgbe na ọ na-adịba mma ihe egbu isi ọbụla ikpe ekpere. Ụmụ isi ahụ ngwu, ọjị, ụdala. Oge gara aga onwe nke ha mfa chọrọ igbu n'ofu ebe. Eje m ya nyere ha aka ụtala ekpere gaghị oketiri egbuli edebe naanị. A ga-egbutu ihe n'ọdịna mkpa, mana ọ bụzi osi n'ọlọ ọgwụ ya n'ọfịa na-anọchigharị ụzọ ije gbutuo ya sike ha na ebe enyi eme. A na-egbutu ọjị, a na-egbutukwa ụdala. Ọ bụ na ilute ya nso, ilute okwu ahụ nso, ụdala na-egbukwa ngo n'ịnọchiri ụzọ. N'ihi eze ka ije kwuo n'ebe ọzọ na ọnwa ebe ọzọ ohere dị ikwucha ikpe ekpere gụọ abụ ọmọnemone enye iwu. Ọ bụrụ na ọ na-adịghị unu ya ọ dịghị ga-ekwubi okwu ahụ. Ọ bụ na nnukwu nna unu ya ọ ya ekwubi okwu, ọ bụ na ejekpara unu ya ọ ya ekwubikwa ya. Egbutu ya, a na-egbutu isi na ememela anyị maka mmadụ eme anyị maka oisi. Ọ bụ na oisi isi hapụ ozi ya n'ime ọfịa dị mma, arapụ ya oto egbutu ọ ya enye nkụ. Ụmụnna egbutu ofu ọjị, ụmụnna na-eketacha ezigbote ego. Egbutu ya waa ya kpọọ ndị na-ele oisi abịa gosi ego na-apụta na ya. Ofu onye adịghị enwe ọjị, otu ọka dị obere oke bụ nke nwere otu ha na-abụrụ nnukwute isi. Ụmụnna enwerekwa ya egbutu ha anya kpọọ ndị na-awụ ya ha wacha ya ego. Ofu onye adịghị enwe isi ọjị, mana egbutu a ya egbutu ya n'ọdịna mkpa. Daalụ. Mana ọ dịkwa ka kpochaka ya abụ ije chọọ onye ụkọchukwu ka onye lụkwafa aka. Onye ụkọchukwu ga-enye aka, ndị katakwa obi n'ebe afọ ga-enwekwa ihe dị oge ha lụ didiọkpara maọbụ nna maọbụ nna maọbụ okwubi okwu anyị. Daalụ ezigbo mmadụ, Chukwu gọzielu m gị. Hello. Good evening. Uhuru Chioma Onna. Okay, English Chioma. Onye ga-adịle mma nnọọ. O nwere English ka ịkọwara ha. Gbana ya afọ anyị na ebe isi akpọ tupu agaba n'iru. Afọ m bụ Dozie si mmịata na Mmịata agabazia n'iru Dozie. O nwere English ka ịkọwara anyị o. Ngwa. A sịrị English ya abịago ọsụ na ya abụgolo ụzọ ọfịa ha amalite ọwata. Anaghị m ikwu. Kwuo ya ọzọ. Nwoke mmịata ịnọzikwa ya. Okenye ya lee ka anyị n'ọnụ onye ọzọ. Hello. Hello. Nnọọ. Uhuru Chioma. Daalụ ezigbo mmadụ, kedu afọ anyị? Afọ ahụ jụrụ isi masara akpọ. Jụọ, ọ ga-adịla mma nna gaba n'iru na okenye na ya. O kere Uhuru Chioma. Nnọọ nwa m. Achọrọ m ịjụ ka bịa palọ dị mgbe gboo. Another one. Ụlọ nkwụ. Another one, mortuary dị mgbe gboo. Ma ihe ndị a anyị na-aga na ihe ga-enyere anyị aka ịmụtawanye. Ọ sị ma ụlọ nkwụ ọ dị gboo n'ebe ọ na-edebe ozu ọ dị mgbe gboo. Ihe dị mkpa bụ
ụfọdụ bụ asị kere ha na-akpọ tebụl n'ọnụ Igbo ma ọ bụ windo ka ha na-akpọ tomato ụmụ ajụ adịghị mkpa ọ dị ka ịjụ mahadum adị mgbe gboo ihe ndị ahụ anyị malụ na ụfọdụ n'ime ha adịghị n'oge gboo oyibo bịa ofu ntụ ndị gboo si aṅụ nkwụ nwee ike iji ewe maatụ ụlọ nkwụ kịta bụ na ha bịa n'afịa obodo ha fa anọdụ n'efe ha jicha ọrụ nata ebe elekere mbụ nke ife na elekere nke ịba were n'elekere ịtọ fa anọkọsịa n'afịa obodo ha ọ bụrụ ndị ụmụ ojii kedasịa unu n'azụzụ eke ụmụ ojii ha pụtagasị afọ na esi adị onwenye bụ nkwe ihe pụta fa galụ ịgala ụkwụ ha tụkọ ego wee ji ụtọ ofu udu mmanya ọgbanegede maọbụ ọkala ọgbanegede fa na-atalụ were iko onye atalụ ibinyozi atalụ iko na biko na bụ ọgwụ fa ajikọta ego ọnụ kwụọ ụgwọ maọbụ ofu onye asị bie dọkpụrụ mmanya ọwụta n'ife bụrụ ebidobiwa maka na fa kwenye na ofu onye ri ya agwọ ọgwọrọ ya n'afọ ọ bịazịa ọwụta nkwa obodo eri ọka ya na ibie nwa ya fụkọrịta anya ọ dọkpụrụ ya n'aka ọ bịa na-eke ụmụnachi ma na-eke ezi owele maọbụ na oye n'ime ọbịa dọbịa anya na ọgụ ya nwoke na ndụ ha aṅụcha ya ha na ife ha ji aṅụrị abụghị na ha kwụrụ ha nkwụ ka ha wee kọrịa akọ wee elu n'oge nkwaba erukwa fa anachigheta azụ ọhịa yitere ụlọ nkwụ n'abalị ka erute nri abalị na-egwu ọnwa owele ọja kpọkuo enyi nwoke ma onye pụta obi na gị garitebe na-awụta nkwụ mgbede na ọja ka eji ekwu ya okereke gahutebe na mmanya dio na ọja ka ọ ga na-ekwu ya ịnụ ọja hiche na ya amụ ihe ọ na-ekwu okereke anụgo n'ọnya ka na-akpọku okereke na-azụ ọkafa na ha bịa anọdụ anyị wee nọ egwu ọnwa onye ka eji asịrị ha ji anọrọ egwu ọnwa bụ ka afụkọrịta anya na nwa onye ọnwa ahụ dị na bie ọ batazịa ọje dọkpụta nkwụ mgbede aṅụọ mana ụzọ ma nke ịbazie nwaanyị anọdụ n'ahịa na-ele nkwụ ibulu oche baja nọdụ anyị ụlọ nke akị na-akpọ bịa palọ n'ọnya ka ọ dịghị n'oge gboo nke ọ bụ ozu adịghị n'oge oge gboo chacha ihe ndị gboo na-eme bụ ozu nwụọ onwe penikwe ya nwe ozu nwụọ n'ụtụtụ nwaanyị ha ga-enyi ozu ahụ na mgbede ozu nwụọ na mgbede ozu oge efoliri chi ozu nwụọ ihe dịka elekere ịbụọ na-efe elekere ịtọ na-efe ozu oge efoliri chi enizi ya n'ụtụtụ echi na ntasịa ite nkwụ ozu nwụọ n'abalị ozu ahụ a ga-eniriri ya echi ozu nwụọ n'ụtụtụ ịma na chi ya efokpu ndị gboo na-achọ ka chi fokpu ozu karịa mama onye bini ọmụrụ na onwe ebe o jebe ka hapụ iwe enyi ka je obinere n'ime ini ndị gboo na-achọ ka ozu ka chi fokpu ya onweghị mgbe mana mesịzi ka a na-amụ nyezi ihe ebido na-edebe ozu ndebe ọ dị ka ozu na-ese okwu nje gwa ndị nna uche na anaghị onwụ ha tụgide n'anya mmadụ ihe na-akọ anyị abịa anyị emechara anyị bịa echi efu ha bịara nwanne echiruo ha bịa dị ihe enyi ozu ahụ na ọ na ha bịaghị ha chọrọ ka ha taa ha afụfụ ihe emezi bụ ntụ ndị gbosi emezi bụ ebute ozu ahụ fa agbawa esi n'ọnụ ya gbanye kaikai kara aka kpọọ nkụ kaikai akọ mmiri saa si n'ọnụ ya gbawa ya pịwa ya ọnụ gbu ya kaikai agbụgide egbu ichachacha ya ọba ya n'afọ oge ụfọdụ isi n'afọ ya ọbụ na ọnụ ya ga-aga isi n'afọ ya gbawa ya ofu azụ gbu ya kaikai n'ime ebe a ọ bụcha ya fewere ihe machie ya kaikai ahụ nke mụzọ nke ele ule esikwa n'imi egbe kaikai nke ahụ nke mbụ ha ji echekwaba ozu nke bụ ahụkwa ndị dibịa maara anyị ya ji ojikwa n'ọfịa ji ọta akwụkwọ ọfịa rụọ ya rụọ tee ya n'ahụ ozu ha ọfị nwụọ ya ọ ya elu ule ọsịsọ mana ọzọ nke ọ dịwazi izu ụka ịtọ mana ọ ya na onwe abalị ịtọ abalị ịnọ abalị ise wee elu mgbe anyị enyi ya mana enweghị ọba ozu ebe a na-ebuje ozu echekwabite chinwekịta daalụ okenye ka na-aga n'iru onye ka nkene Hello. The Ujet man alive. No, nna keke ime. Oh, kpọchi ya anyị. Oh, hello. Hello? Hello, nna, oh.
ndewo okenye ndewo Nnya nnọọ. okenye ana m ekele Ikwu afa ikwu ebe isi akpọ. afọ m bụ Chika esi m Edemọnị akpọ Nsụka. Nsụka Nsụka dị ejeni. ime aga Adịmayi. ịdọ ikekeke okenye ọ nwere ihe chọrọ ka ịkọwara m ada ama ndị nwa gwara ndị nwa ihe okwu ka ilu o wee na-asịrị ada ama ndị a gwara ndị a achọrọ m kịkọwa ma okwu ka ilu enwe nke bụ okwu nke m na-anụ bụ ịnya mmiri kọwara m ụzọ okwu na-aba okenye na-akọwabighị inu ihe gboo nke ya mmiri ahụ ihe ndị ọgbara ọfụ ihe ndọrọ ndọrọ nke ahụ okenye anya aba na nke ahụ ya mmiri bụ ihe gbasara ndị ugwu na ndị Igbo ihe okenye na ọrụ nwe akọwala okenye nke ahụ ihe okenye na-akọwa ihe gboo ọ sị nke mbụ okwu bụ na-ada ama ndị a gwara ndị a ka anyị na-akpa n'afọ obodo ọhụrụ n'ebe a mana ndị Igbo kwuzi okwu asị nke a wụlụ okwu wụlụ inu ọya okwu eji adụ ọdụ ọ bụghị inu ka ọ bụ inu ga-akwụga m nwee nghọta zuo ezuo nwee nghọta nọ n'ime ya gaghị na ifuru okwu a bụ okwu zuru oke ihe dị mkpa n'okwu ahụ na-ada ama ama ikwute masị na-ada ama ama ịchọzi ise obodo doto a jigo obodo nkọzi nwanne na-achọzi okwu mana onye isi nna apụghị ime ha na-ada ama ama ma ọ jọkwa mee ha na-ada ama ama ịchọzi ịgbakwuru aja kote ogo gị mana ọzọ ezi nwesị ya nke abụla okwu bụrụ inu mana mmasị gị n'ọyinu ka ọ bụghị inu chacha ọnụ okwu ka ọ bụ n'ala ezigbo mmadụ alo nnọọ wenite n'olu ị na-anụ ife m na-ekwu kịta anụba gwa m ya kedu afọ anyị afọ m bụ Obinna Asawa ka m si akpọ gaba n'iru Obinna na okenye ya okenye Oluchiọma onye gadịrị mma nnọọ alụ okenye biko o nwee ife nche ejotanụ o nwee ife dị iche na ikpere alụsị na ịgọ mmụọ ikpere alụsị na ịgọ mmụọ nwee ife dị iche na fanat nkere abụọ bụ ofu ihe ikpere alụsị bụ ịgọ mmụọ maka alụsị bụ mmụọ onye ọbụla na-ekpere alụsị na-agọ mmụọ sị na nna m na-agọ mmụọ ọ na-ekpere alụsị na ọ dị eje ụka ikpere alụsị na ịgọ mmụọ bụ ofu ihe ikpere alụsị mmadụ nwere ike na ikpe alụsị bụ nnukwute afa nna ha nnukwute afa na onye na-ekpere alụsị sịma na ọ dị eje ụka n'oge na nghọta nke ọbụla ọfụ mana ọ nwere ike olutezi ọ bụrụ na ikpere alụsị na n'ife alụsị abụghị ofu o nwere ndị alụsị dị na be ha ndị nwere alụsị na ụmụnna ha ndị nwere alụsị na nnukwu obi ha nwa onye na-edu ya anya si na ọnya na-agọ alụsị anyị ọ dị iche na onye na-abịa eje ụka mana o nwere okpesị onye a na-agọ mmụọ onye ọgọ mmụọ nwere na-agọ mmụọ mana onwe ha alụsị ọnwe obodo na nwe ha alụsị nwe obodo nwere obodo ahụ na nwe ha alụsị na-agọkwa mmụọ mana ife alụsị dị iche mmadụ ha nwere alụsị ha na-efe akpa afịa n'oge gboo nwere obodo dịgasị iche iche nwere alụsị dị iche iche Abatete nwere ọmaliko ukpo nwere kisa nwerachi nwere okpi ime odu nkwele nwere iyi ojii wee dịrị gaba ndị obodo ọbụla na-eji alụsị ha eme ọnụ mgbe ahụ oluzie chọọ ije ka alụsị otu aka ọ dịkwa haba agụrụ ndị obodo ahụ chọọ ha jee na nke onye na-efe alụsị onye na-agụ alụsị ahụ gwa ife ha chọọ gwa ife ha ya eme ụlasị ọkịja ha ma ha ncha ha nwere ndị na-agụ alụsị ahụ mgbe ahụ mana ọ dị ndị obodo nwere ike ha ma na-eje na alụsị ha na-agọ mmụọ nwe okpesi nke o ji efe nna ha na ha na-abụ abụghị ofu kama na ha na-abụ
ada eje ụka onye na-agọ mmụọ onye na-efe alụ Alo, onye ka nkene aha m bụ Chimezi esi m mkpara akpọ Chimezi ọya adịla mma nna gaba n'iru na okenye na ya okenye uru chiọma Chimezi nnọọ daa maka nkọwa ị na-enye anyị ajụjụ m wee bụrụ biko o nwere ihe dị iche dike na odogwu nwere ife dị iche ka ha na-abụ ihe daalụ nna ọgbagbazi ha jụọ ahụ ọfụma ọ sị onwe ihe dị iche na ike na odogwu ọ sị nọ ike eziokwu dị n'odogwu ọ bụ na ọ sị nọọsụ nọ ike na odogwu dike na odogwu dike na odogwu bụ ofu onye ka ha bụ o sizi n'asụsụ onu mba odogwu eji eje agha ejikwa ndị dike eje agha obodo nwere ike nwee ofu dike ma nwee ịbụọ dike bụ afa izugbe ndị Igbo na-akpọ onye ike onye na-edu obodo ha n'ihe ike onye edunwu ha wee jee agha edunwu ha na mgba edunwu ha n'ife ike ọbụla na onye a bụ dike mana odogwu bụ onye na-esi anya n'ihe ụfọdụ onye na-esi anya nke mfu agụ tụọla agụ ahụ ọgụ tụọrọ ya ọgụ nya na agụ emebe kọta ogwu obodo gbuo agụ si na onye bụ odogwu nke fụ agwọ chụba agwọ mmadụ ise na-achụ na-agwala ọsọ ọ chụba ya sọ ya chụgide ihe mechie mmemme ihe dị na-egbu ya bunata agwọ ahụ so onye bụ odogwu mana dike na-echefu agwọ gbala ya ọsọ ochefu agụ gbala agụ ọsọ odoluzie n'agha na mgba onye a bụ dike mana odogwu ike akpị nwere ike gbaa ya na-edie si n'ubi ọrụ na-anata ife ya okene isi na kedọsị na ọdịmma ihe a na-ele na-agba ngaziri ahụ ọ na-aga kedu ya eriri onye ahụ odogwu mana akpị nwere ike gbaa dike onye kwedi mata ifoto nwunye na-amụ ya mmiri ọkụ ihe ọ mara anya mba agha na mgba na ife mana urusere ife a na-edi dike bụ na ka esi anya n'ihe mee nwee ihe a ya eme kịta ihe a ya afụ isi kịta mana onye nke bụ odogwu ihe a ya eme kịta mebi mana onye bụ odogwu nwere ka oluzie n'agha ọ ya ememghe dị n'agha nke